Anụnwa o juru n'isi, especially ụmụ nwaanyị a juru na Amerịka, ma ndị ya bụ di fa nọ n'ụlọ, fa arapụ di ha, hapụ ụmụ ha, gbara nata Naijiria, abịa bịara ka ụka Ebuka Obi. One day ị ga-ejuzugide, jee erigide, gbagide plane a, megide 100 days fast. One day, promise na-enye gị, ga just nọrọ ana chibe onwe gị ọchị. I'm not cursing you, ma na onwere ihe ọjọọ ga-eme gị. Ị ga-asị ke ihe na-ezu, ị ga-just ọchị, ị ga-anọ na chiwe onwe gị ọchị, si gịnị nke ụka nke techapụta ọjụ ụnụ ka asị nọ nke ni ụnụ afụ na ndị ka ndị onye fada mma, ụnụ afụ na onye ka ndị fada mma, ụnụ afụgo Messiah. One day unu ga-anọrọ ha na chigbu onwe unu ọchị. I'm telling you, that's an assurance. Go and mark it. And unu niile ji support unu kwesịrị iji wee nye ụka, wee je na-enye this individual, ọ na-ewerezie na-ekozi ife sọrọ ya okwuo ihe mgbe o ji sọ kpọọ parents sụfa display akọwa rubbish etu ha si eme mmekọ nwoke na nwaanyị. Onwezi enwe ike control na na-eme empower. You are giving him an economic empowerment, and ihe o ji wee na-esell with the glory of your children. All of you na-eji oke obi ka obi ahụ na-ene ụmụ ụnụ anya ma na fa na progress. And ndị nne nọ na my forum ka na-eji ụka Ebuka Obi, I made it announcement there, o nwere ihe melatara ka unu nwee any testimony. Jee ka ụka Ebuka Obi unu kasịa ya, unu ene ụmụ ụnụ anya. Unu niile bi America and other places, unu ka bụ ụka Ebuka Obi afọ kasị, unu ene ụmụ ụnụ anya, mara etu fadị a na-eri unu, but you don't want to learn. So ana m ekele Fada Mbaka fụ okwu o kwuru, kwuo okwu mee ife, na-ekele Fada Ebube Mmụọ Nsọ na mbọ ọ na-agba iji gosi na ndị fada adịghị ada alarụ ụra. Iji Fada Ebube Mmụọ Nsọ pụta kwuo okwu baa ka agụ na Anambra, ife a ka atụ anya na ndị amụma ga na-eme, baa ka agụ ndị kidnapper trechi na ọsọ. Unu niile, unu amakwa ife unu na-ekwu na ncha unu anya unu niile akpọnwụọ anụ ọ chara fa anya, fa niile kpọnwụrụ. Onye amụma kwuo okwu, ome ife. Mgbe mụ na akwa ọkụkọ mere ife, agwakwara m ya, I told him, osikwetu ha nsikwu mee. So anyị na-ebu agha dị anya. Ọ bụrụ today ka anyị fight wara insurgency, a na-akọwara unu ife, unu age ntị. Ndị fada wụ the shepherds. Onye onye esi ma window gbapụtasị unu na shepherd na-agbarasị ya. Unu na-ebuild empire, na-eme real estate na kedu afọ obodo a? Kedu afọ obodo a na Imo? Ngọkpala na-eme real estate, a na-ego na-arụ hotel. Si obido igwe na-achị ụlọ ọchị kwụ nne nna goro ala Ngọkpala. Amụma nne bụ makwara m ama m na-ekwu na-eche na egwuregwu. Rụbanị, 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 rụbanị. But ihe na-agwa ụnụ bụ, onwere onye ga-eji aha Kristi gwuo egwu. Ihe mma about the Holy Spirit bụ, Holy Spirit of God nọrọ in a man, onye afọ na-ebi ndụ dị ọcha, dị asọ, umeanị a na-enwere etu esi akọwa bụ ihe na-eme accompany chastity. Any chastity that is not established of humility, that you have value for marriage, ọ bụrụ everyday na-achọ ka ị kọwara ndị mmadụ na ị na-afụkwa ịkwụwa onye ahụ ọtọ isi kemgbe ị kwara iko last, when last dị ume, ihe niile abụrụ ihe eji mara mmụọ nsọ. Ụlọ izuzuzi na I went to Atlanta, Georgia, in the United States. I slept in a house, the name of the family withheld for at least diplomacy reasons. Where I slept in Atlanta, the family I went, that hosted me in Atlanta, I went for an event. That same family, the mother of the house said something to me that struck me. He said that the day Father Ejike Mbaka came for crusade in Atlanta, that that same room I slept was the room he slept. The bed was there. And he said that what struck him is that Father Ejike Mbaka never slept on the bed throughout his yeah, that edowesiri a bed or he never slept on that bed. He was sleeping on the ground. As a seminarian in Bigard, I encountered Father Ubene. Father Ubene is from Enugu. Mụ na na-ekwu okwu, ọsị na secret Father Mbaka ahụ, that he's always sleeping in the chapel. Na o jighị lahụ na chapel egwu egwu. Father Ezeogu Raphael, the chancellor of Nnewi Diocese, is a very good classmate. They were prayer partner all the way from senior seminary. He said the same thing, that the genuineness Father Mbaka made, at times he was even going there. The current chancellor of Nnewi Diocese. No, I'm just trying to cite some example. This sacrifice Father Mbaka made, nobody heard it. The time I was a seminarian, I encountered another person in another monk in Awhum Monastery who said something, that Father Mbaka goes to Stations of the Cross in Awhum Monastery privately with his knees. He said he can even go do it for like 18 hours. Throughout the day, he will not eat. He can stay 3 hours in one station saying, oge kpegide ekpere tiri anata message direct from God. Ọnya mere eji sị na by this time next, by this time tomorrow, Abacha will be no more. O kwuru ya na adoration osetu ahụ o si kwu mee. Now, Father Bemonso, on the other hand, I have lived with him. When the first day I encountered him, he told me his stories of what he passed through, to the extent that as I waited in front of his doctor because he was busy snatching many occult people away from occult, and Father Bemonso goes into the desert to go and lavish his life there. He has never used his mouth to say it. It's not that people will not see you. People will talk. But people are the ones who are supposed to talk. Why am I saying all this? I just want to appreciate Father Bemonso, Father Emmanuel Obimma, who his charity and ma ndị ọ rụsịrị ụlọ, ma ndị ọ na-akwụ salary, poor people, ma ndị o mere ife. Mụnwa na onwe m, the day he gave me 10 million naira, he did not print it on a check to display. So m ịghọta ihe m na-ekwu? Yes, sir. He gave mụnwa na nkirika mmadụ dị ka m ihe ajụ m ka ihe m na-emere Father Ebubemuonso. What do I have to do for him? So enwekwa etu a ka ọ dị, many Catholic priests. When I was flying back from the United States in the plane, I met Father George Adimike, one of the secretaries ndị so n'ife a na-eme na Onitsha Archdiocese. He went for a conference in Michigan. He flew through Chicago, I flew through Houston. We met in Frankfurt, so we flew together down to Lagos. So we got talking inside the plane. He said that Bishop Ayo Maria Atoyebi of the blessed memory, in the year 2000, during the, every charismatic in this nation we know this story, he was ministering in the charismatic conference because Archbishop Milingo was to come. He did not come. Then Bishop Atoyebi took over, and the theme was Jesus the healer, the healing power of Jesus in the blessed or something like that. He said they now assembled the sick people, the lame, the so Father George Adimike is not even into charismatic ministry or academic. He's a dogmatician, ọ gụrụ akwụkwọ na Rome. So, but he went to that conference. He had been a charismatic maybe in the seminary. He said before him, for the first time, he saw healing direct. That Bishop Ayo Maria was just preaching, preaching, and a man who was lame in the wheelchair shouted. And he himself has said that what made him to tell this story, that I remember that he himself shouted and screamed. His head wanted to blow. I knew that he was under anointing. Why am I saying all these things? The work of God, when God, our Lord Jesus Christ, feeling doing things, he does not come to proclaim it by himself. At times he said, "Tell no one." The reason why I beg Father Mbaka, I beg apology on his, I said, "Father, harawa all the insult and humiliation." Ihe eji mara ndị a afụnụrụ mbọsị Father Mbaka bịara na-ekwu etu o si, how many years, days ọ nọrọ, all this one o jere ha, etu o si ebu ọnụ, ma etu o si eme ihe, but everybody knows him, that knows Mbaka does not eat. So when I see these ministries sprouting here, especially ndị ụka Ebuka Obi, mmadụ jiri aka ya na-eto onwe ya, ihe njekwu ya to justify the reason why Father Mbaka had to raise the matter again, to read the right in the mind of our people, because mgbe eji teteko ji bụrụ ụtụtụ ya, maybe he wasn't even seeing all those things. Nkịta ọ gbara nwere ike bụ na ọfụ all those things that time, nkịta ka ọ fụrụ ya, because this thing, the rebuke I rebuked the man of God there was long time ago. Ọ kịta ka Mbaka bịa wee lote wee na-ekene. So I want to let everybody know that there are priests. These are the example of what I know. There are priests who are making effort that I don't know how to describe it. Sacrifice a na-ekwukwa na abụrụ sacrifice for power. Enwere sacrifice for love. A na-enwere etu esi akọwa. O nwere fada nọ na north agba n'ụlọ ụka ya ọkụ three times and is still under the tree. My own brother from Ukpo, Father Onachukwu, MSP, worked in Liberia or this Sudan, South Sudan, ebe ha na-aṅụ mmiri dirty for 8 years. Ị na-ajụ ya. This man ebu AK-47 is my own brother. I met him. He's now in the United States. He's one of those that came to you know to the parish where I was working this time and picked me up. We went around. He told me his story. I share he shared some of the pictures. South Sudan. Come and see the number of people he was baptizing. Jesus Christ. They were all naked, have no clothes. Father has to go and beg. The MSP congregation has to solicit for fund in other places in order to clothe those people. I mean, if you see the number, and when the father nurture in interior villages where there is no light, where there is no road, Omambara, Osomara, Miatafa, Oguanochafa, the places in interior suburb, villages that were violent and they yet they pay the price. Paying the price, ah, ọ ka onye a wee nọ n'egwu ka customers na-retain customers ya ka o wee transmit the love of Jesus. Anybody blackmailing the priest, the priesthood of Christ, for you is just want to destroy you, because the priesthood of Christ is the prolongation of Christ's Paschal mystery, where Christ multiplies himself so that his love for humanity will be perpetual. He did not call us because we are perfect. So anybody using our imperfections or mistake of one priest to generalize and make you begin to see us as idiots. No onye ebuzi Messiah. Mmadụ ndị fada ya nọ in diaspora na-arụ ọrụ na community enwere ike ama enwe candle eji aka ụka, but ego ndị mmadụ ejide ego fa abịa eji onyefe were $1 split it into five, pịchara ya tụnye na offering. That's one of my mentor. I don't want to call his name. In the United States of America, one of the big priests in a anointing. The day m jere, I went to this priest. I don't want to call his name, but those who know him know him. The day I went to America, I went to New Jersey. I went to his, the preaching of this priest was exhuming power, was exhuming glory, was exhuming anointing. And here, some people will not recognize that because they are wickedly bent on forcing the priest to go out of himself, dehumanize himself, turn his head upside down, and do extraordinary things. But our way, the ways of God is not is a very simple way. Our God does not dwell. Ihe niile Jesu mee, Chukwu mere na Bible dị very simple. Born in a manger, it was not complicated. And yet the king still came there. The Catholic Church does a very simple liturgy that demonstrates faith, and it is Christ ministering. For us that have special charism in the charismatic ministry, we are just there for charismatic, that is to display gift in order to win souls back to do the original things the way it's supposed to be done. This revolution that is going on, it will not work. So I'm encouraging our priest, don't be intimidated by anybody, because nobody has what it takes. I'm saying it out of passion. I cited example with Father Baka, Father Bemonso, ndị na-adọrị onwe ha, those who break themselves. How much does a Bemonso eat? How much does he even drive any car? How much time does he even have to go out? Ke time all these people nwere ihe afụ a wee kpatachakwa ife niile ejiri ya na-arụ ọrụ, jiri ya na-enyere ndị mmadụ aka, and that is it. And onye afọ n'aba, the church takes over. There's no family business, there's no interest. Perfection is only found in God. Asịrọ m na mmadụ enweghị ihe na-eri mperi. All of us, the Bible say all have sinned and fallen, but if anybody comes to claim perfection, na o nwere any impeccability, not by his strength ka o ji na-prevail, where the scripture say by strength shall no man prevail, by his holiness and all that. Be very, very careful. Such a person is dangerous. Ana m ekwu ekwu ghara isi na onwere onye kwuru. Ụka Kristi nọ na Lagos Archdiocese dere disclaimer sị onye na-eje ebe a na-eje at the risk of the authentic caliphate, but people don't want to hear it. Nkwuo ya asị ge si bute ụlọ na amafe amanyezi m ego, as if nọ ego gị ka m riri wee gụọ seminary. Agụụ na-egbu nna m ma ọ na nna m afọ ọtụtụrụ lata. Please jide ego gị. Hold your money if you don't want to see the truth in what we are talking. But an assurance m na-enye gị, especially ndị anụnwa o juru n'isi, especially ụmụ nwaanyị a juru na Amerịka, ma ndị ya bụ di fa nọ n'ụlọ fa arapụ di ha, hapụ ụmụ ha, gbara nata Naijiria abịa bịara ka ụka Ebuka Obi. One day ị ga-ejuzugide jee erigide gbagide plane a megide 100 days fast. One day, promise na-enye gị, ga just nọrọ na chibe onwe gị ọchị. I'm not cursing you, ma no nwere ihe ọjọọ ga-eme gị. Ị ga-asị ke ihe na-ezu ihe just ọchị. Ị ga-anọ na chibe onwe gị ọchị si gịnị nke ụka nke techapụta. Ọjụ ụnụ ka asị nọ nke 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 niile ụnụ afụ na ndị ka ndị onye fada mma, ụnụ afụ na onye ka ndị fada mma, ụnụ afụgo Messiah. One day unu ga-anọrọ ala chigbu onwe unu ọchị. I'm telling you, that's an assurance. Go and mark it. And unu niile ji support unu kwesịrị iji wee nye ụka wee je na-enye this individual, ọ na-ewerezie na-ekozi ife sọrọ ya okwuo ihe mgbe o ji sọ kpọọ parents sofa display akọwa rubbish etu ha so eme mmekọ nwoke na nwaanyị. Onwezi enwe ike control na na-eme empower. You are giving him an economic empowerment, and ihe o ji wee na-esell with the glory of your children. All of you na-eji ụka Ebuka Obi ahụ na-ene ụmụ ụnụ anya ma na fa na progress. And ndị nne nọ na my forum ka na-eji ụka Ebuka Obi, I made it announcement there, o nwere ihe melatara ka unu nwee any testimony. Jee ka ụka Ebuka Obi unu kasịa ya, unu ene ụmụ ụnụ anya. Ụnụ niile bi America and other places, unu ka ụka Ebuka Obi afọ kasị, unu ene ụmụ ụnụ anya mara etu fadị a na-eri unu, but you don't want to learn. So ana m ekele Fada Mbaka fụ okwu o kwuru, kwuo okwu mee ife, na-ekele Fada Ebube Mmụọ Nsọ na mbọ ọ na-agba iji gosi na ndị fada adịghị ada alarụ ụra. Iji Fada Ebube Mmụọ Nsọ pụta kwuo okwu baa ka agụ na Anambra, ife a ka atụ anya ndị amụma ga na-eme, baa ka agụ ndị kidnapper trechi na ọsọ. Unu niile, unu amakwa ife unu na-ekwu na ncha unu anya unu niile akpọnwụọ anụ ọ chara fa anya fa niile kpọnwụrụ. Onye amụma kwuo okwu, ome ife. Mgbe mụ na akwa akụkọ mere ife a, gwakwara m ya, I told him osikwetu ha nsikwu mee. So anyị na-ebu agha dị anya. Ọ bụrụ today ka anyị fight wara insurgency, a na-akọwara unu ife, unu age ntị. Ndị fada wụ the shepherds. Onye na-esi ma window gbapụtasị unu na shepherd na-agbarasị ya. Unu na-ebuild empire, na-eme real estate na kedu afọ obodo a? Kedu afọ obodo a na N'Imo? Ngọkpala na-eme real estate, a na-ego na-arụ hotel. So obido igwe na-achị ụlọ ọchị ịhụ nne nna goro ala Ngọkpala. Amụma nne bụ makwara m ama m na-ekwu na-eche na egwuregwu. Rụbanị, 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 rụbanị. But ihe na-agwa ụnụ bụ onwere onye ga-eji aha Kristi gwu egwu. Ihe mma about the Holy Spirit bụ Holy Spirit of God nọrọ in a man, onye afọ na-ebi ndụ dị ọcha, dị asọ, umeanị a na-enwere etu esi akọwa bụ ihe na-eme accompany chastity. Any chastity that is not established of humility, that you have value for marriage, ọ bụrụ everyday na-achọ ka ị kọwara ndị mmadụ na ị na-afụkwa ịkwụwa onye ahụ ọtọ isi kemgbe ị kwara iko last, when last dị ume ihe niile abụrụ ihe eji mara mmụọ nsọ. Ụlọ ezuzuzina. So ka o si etu adịgodi for now. God bless you. Father, Son and Holy Spirit. Amen.